Telegram. Well, in cause I'm on our court. Our court, they be another one. I want to know it's your guys along with Marona. Telegram. No Telegram. I'm going to go there. Huh?
Okay. Excuse. No, wait. Eziagulu Otu. Na-ekwusigo okwu. Abụ ndị na-ebe a na-echere ike ekwuzi ọnụ ka amalị ka esi ya eme. Ile ka nlite na-eme ka ọ batara ọnụ nte o. Anyị ji ekweni. Na-ekwere. Ebe anyị nọ bụ peaceful demonstration.
ịkwado gị n'aka anyị adịrọ n'ije Igwe Aguleri Edoziuno na Igwe Udorji Ikegbune na Abuja nke Adaeze okwu aka wakaraja n'aka anyị adịghị ma tupu bido na ndị Ichie anyị ajụrụ Paul, mechie na ọnụ na-egwu. Eziagulu Otu. Aguleri ekele unu na-emebe nna ya n'ọnụ Eziagulu Otu ka o ji mee gakwa na ntị na ọ ya jọba onwe na mmadụ ka o ji wee mee na Igwe na-agba ahụ jere Abuja Saụdụ eje ka eje gbapụ nwanne anyị nwoke si na ọ mara eme olu ya amaghị ma wuli akpọpụ dike ọ mara eme ma ọ mara eme onye si na ya gbapụ ya kedu oge ndị ya iwu na-ekwupụsi wepụ uru ya Aguleri eziri otu na akpasara ndị ije ọka aja enwere ahụ gọọmenti na ebe ọ bụ na ndị otu wepụ ndị ikpe n'ọbụ ndị Aguleri ha mere nwaanyị ihe na Igwe gọọmenti achọ Aguleri na ọ wepụrụ anyị ndị anyị eburu okwu na ndekọ ndị Ichie anyị buru okwu agbagoro okwu anyị gba ndị Ichie ebe eji na ebe Aguleri ndị Ichie masịrị ebe ha ji efe ma mụ nwazi mma ọrụ mana onye ọbụla anapụrụ m okwu ozi ezi na-egburu ebe na-achọ egburu ezi onye Ichie na-ebere ebe ụzọ eruo ayọta ndị Ichie si na mbụba mmụọ ha ọbụla na-ekwu ozi iwu unu kwuru kwuo na ndị enwe nọrọ alụ na aba ndị makete ma dutekwuo ndị herdsmen
Never be bad you face you. I'm a golu Ndi Ichie. Come over Ndi Ichie. I'm a Ndi Ichie Aguleri. The place of the government. Aguleri Otu. Aguleri Uno ni wangu. Kari unu lehu. Last year I called as Ndi Ichie on Eziagulu. No regret in it. All come and confirm 1 hour. Ina akọwa na ndị bunu achọrọ ozi na igwe. Ogboche ogozo go Ndị Ichie ndị bunu abịakwala n'iwe nwa ha. Ichie ndị bagili eju. Eziokwu. Yes, no bagili. Which general. Nke nwa bụ onye? IG. Kedu ebe ibu n'obodo a? No, Chairman Youth. Okay. Mgbunando. Okay. Onye nwa? Aba m bụ Ikegbune Otu ọgwa. Okay. Abụ m onye Mgbunando. Okay. Yes, this peaceful protest anyị na-eme. Mgbe anyị ahụ Igwe Udorji Ikegbune. Mwa ba Isaac iwobe ne mo. Apo Eziagulu. Yala ka atoro nje ba. Anyị na-egwu na wuli nwanyi. Anyị nwụrụ arụsị soro ọbụla Aguleri. Ya kwali wuli. Na ile waka bịa. And the money apụta wee jee apụta no 3 million. Na lego moto. No end o today. Mwa Paris ka Isaac iwobe ne mo. Thank you very much. Obviously, you cannot protect the council of Operation. If you are not titled, you cannot put somebody who is titled. Staff of authority in Operation. You may not even come into Operation except as a child because you are not titled. So if the Ndi Ichie now agrees, like they said here, and they strip them off like this, if they are not an equation, how can you rule people that are titled men? Invariably, the government will be considered to be needful and not needful, so remove them. So many cases, so many atrocities. The Igwe of Eziagulu is just behind the wall. But he said the whole land across the river, then we went by the time they belonged to him because it's from Eziagulu. The other one, Edoziuno, I just finished with his case. The inquiry of the parents said to the government. So please, the white paper is easier to be out. And he is saying that he has won. That he's free. Is it not a question of money? And now I've gone into this world. And I tell you, my friend, if you shoot me
and God will help you to survive. Don't tell me that you're only playing because because of that, what can you do? So we have to plead with the government to be by after all, if they now, not of Nna ka egwu anyị okwu. Ịnọ with the OMT. Okay. Ịnọ with OMT. Okay. Kedu aba gị dịko? Aba m Chief Ọgụgwatu Kelu Emmanuel. Okay. Kedu onye be bụ? Abụ m onye Eziagulu Otu Aguleri. Okay. Kedu maka ibe ji wee ju n'ọnwa bụ ndị mmadụ? Iwe ji ju n'ọnwa bụ na ụmụnne anyị maka a na-akpọrọzi n'igwe bụ fọma igwe Eziagulu Otu bụ Udorji Ikegbune na Edoziuno Ojiana Aguleri Igwe Mgbunando. Ba jere Abuja ije sabotaji gọọmenti nwanne anyị nwoke bụ Obianọ. Aguleri niile otu n'Igbo wee gbakọta anyị ma a sị na ba mere alụ na anyị achụwa n'alụma mmụọ gbaya bụrụzi ogbu eri gbaya bụrụzi igwe ndị Eziagulu Otu na Igwe Mgbunando na-ata anyị nwa ka ọ na-ebe na afụtata anyị nwa ọ bụla ya achụwa ọrụ ụdị ahụ gwuru ụdị ka ndị Ichie gwuru ụdị ka ndị Ojiana Aguleri ndị be ahụ dị ya. Imebilite obodo mebicha obodo idebe arụ na asụsa nke ibu ọnụ isi obodo ọsaligo ihe agalaga ebe oge okwu ga-asaba so ọ bụrụ na Aguleri niile pụta taa na-eme protest ka e nwepụrụ igwe na mpa ahụ na-emebi obodo anyị na-anụ speshali nke Eziagulu Otu igwe anyị ọ na-akpasị anyị ayala rinne onye Eziagulu Otu ka aba m bụ Chikele Obelu ọbala taakwo bụrụ onye mmọrọ bịa n'ime mmọrọ bụrụ onye mmanụ ịghọtara ya so ụdị ahụ Eziagulu konkluduru si na nyapụrụla anyị ka anyị kpa akpa nyapụrụ Aguleri ekwukwu onye apụrụ ịghọta ka anyị chee ezigbo mmadụ ya achị anyị. Nna ike adịrọ ọzọ gị. Ndi Ichie Kedu ebe position ihu olu n'ibe na-eme? Kedu na-eme ndị ebe Iba na-agha na-eme protest? Ebe anyị na-ekwu ndị igwe gọọmenti tiela anyị and igwe ahụ bụ Igwe Mgbunando Edoziuno Igwe Eziagulu Otu Udorji Ikegbune and anyị etụwa ka esi gọọmenti ka ọ nwepụla anyị ya mana gọọmenti ekwuru because na gọọmenti maara so iwe ọchịa na-abụ na ndị igwe Anambra steeti suspend ndị igwe na igwe 12 jebere Abuja si na ba jebere ka ba gwa prezidenti ka gọvanọ Anambra steeti ga-alụta ọrụ ebe ka o ji eme nke nwa ebe mana otu nwa ka ndị mmadụ na-amba silela na ndị be anyị Udorji Otu nwere Udorji Ikegbune nwere ikpe n'Okuga bifo ojebe Abuja o nwere ikpe 10,000 hectares ọ rapụrụ ikpe a ojebe Abuja ma o jee bute pawa ma o wee na-etipi anyị and na nwebụrụ omewo gọọmenti abụnyele satifiketi anyị kwuru na anyị na ba anyị na-eri abụ
The line I just government in line with the suspension in the Igwe Anambra State. Line I just want to go certificate of error. Then I hear on number of certificate as a just convict with an image. So line I government of Anambra State. I'm applying now. I was a little bit social media like a Mari Butigo saying, oh, I'm my to this middle, and I won for the last time. Can I face you over there? And then we're back and Aguleri is bigger than over there never. I will have won and be won. Okay, I'm making interview. Now you see that you understand? Focus on the honor life. Honor life. Honor life. Honor life.
Online. TV, that kind of TV channel. Udorji Ikegbune, you don't go. What up? You can hear your talk. Come here. Yeah. On a bien. Bien. Chief servant na bien also. Youth leader. Come on, chief servant in the press. You wonder how to hit the Can we get California? Magani Magisi. Get out. Can you go out? People can run as well. They leave the boat. Ndi Ichie Aguleri at the Obuga. Chief Sabat.
Aguleri ekele munu o. Ndi Ichie Aguleri ekele munu o. Jane ti no kele de matale ni. Na wo lo pa so ka gba mi. Mba ofa ni ofa la ja. Oya ni. Oboro wa. Ọwọ́ wà yá bàtà ní ọwọ́ ìkẹ́kọ̀ọ́. Ọwọ́ wà ní ọkọ̀ wà yìí. Aguleri táyì lọ. Ichie Aguleri ekele munu o. Ndi Ichie Aguleri ekele munu o. Ọ bụ táyì lọ. Everybody will go to the table in Ndi Ichie. Oji Ameke Ndi Mgbunando Johnson Edoziuno Ndị press Mgbunando Ụdị ebe anyị mere ebe a na-eme Mgbunando kịta
onye nwe ife Benjamin bụ PG ndị onye nwe ife bụ PG ndị Enugu Otu olu ndị otu ya gbagowe Antonio nweta aka bụ nke Eziagulu Otu tupu anyị na-apụta na agbagowe so na ibe anyị mere na Aguleri ụlọ tata emere ka Aguleri nyere ngagharị iwo iwe Ananko bụ Igwe Edoziuno nke Mgbunando na Okike bụ Igwe Eziagulu Otu Udorji Ikegbune jeli wee soro asa eze wee jebe ka ejekwuru onye isi ala bụ Buhari ka a chụtuo wuli ọ nwere ka eji kwutie mbọsị Aguleri mere ndị n'ọnwa ọkwa na eziokwu unu si na ọja bịa mana ụdị ọkụ ọ na-anụ Aguleri n'obu n'ụdị iwe ọ na-ewe ya na onye gịrịga nwale ọzụkwa ya gbadoro ya ka o mecha uche ya ọ bụ na abalị nkịtị emebighị ihe a wee takọ isi si na-eme ngagharị iwe maka na ndị obodo ndị ọzọ na-amụzi amụ unu mana nkịta taa mmadụ ọ bụrụ akụkọ na na-atalị atalị ma mmadụ taa nkịta ọ bụrụ akịka maka na mmadụ a na-atọrọ nkịta anụ wee kwuo ebe ihe kwugide okwu abụ wee kpata na ihe eme ngagharị iwe enye mere onye chụrụ ọka ego ogwe ya chọrọ ọka abụ maka obodo ndị ọzọ mmalị na ibe enwe emere na ịgba Aguleri akwadoro mmadụ na ya akwadoro ndị Igwe na-aba ahụ na-alụ ka ọ bụ n'ebe anyị ọ na-eme ya ka anyị malịba anyị ji ka amalị uru bụ ndị nna anyị ndị Ichie na Ojiana na ọkọlọbịa Aguleri ji anyị wee mechaa ngagharị iwe ahụ o nwere onye mebiri ibi ya okwu ka anyị kwuche wee jụọ ọkọlọbịa Aguleri na ndị Ojiana ọnọdụ anyị kedu ịbụ n'ụtọ ọsụrọsụ gwepụrụ ihe Igwe na-abụ anyị wee sọ na ịma na ọ bụrụ anyị na-ịkpacha ite ebe nna anyị uru bụ ndị Ichie ya ka anyị ji wee si na Aguleri Junction gwara ọkpapa butere ebe anyị eme ngagharị iwe ndị gọọmenti jụrụ anyị ịkpa DSS na polisi ọ nwere ndị na-anọrịa ma ndị ka Nigerian Civil Defense jụrụ ebe a asị awa nọdịrị ebe a na abịa obu ụga n'ọnwa o nwere ka a ga Ojiana nọkwa ebe a ma ha gbakọbata ka atakọ na ya gwara anyị na ọ bụrụ anapụba mmụọ ọha na gọọmenti ahụ ebe a mere kọta wee tụpụrụ maka na ya na-egburu ego na-achịrị egburu ọgwa na Aguleri egburu ebido from amawụrụ m ike nji ego na-emeta ya wee megide wee duori mmụọ niile ha wee mmanụ aba anasịsị agha nye ọ bụrụ Aguleri egbuo ya taa niile ekwesịrị akwụkwọ na gọọmenti ahụ ọbara na ọba ibe anyị ji ebe ibe bụrụ ụdị iwe ndị ya mmụ arọ na-arụ ka edejere iji adụ aka na-arụ ma mebiri anya ka a na-asị mana ibe dịka uche unu kwuru na Aguleri Junction na ndị Ichie emedi ya ka anyị gbakọta emezie anya na zanụ gọọmenti nke ndị ọzọ na anyị ejọrọ maka iwu n'ụchọ esi na iwepụ ya ma bụrụ ya abụghị ọbara na ọba ebe ọ bụ na ndị otu ndị bụ ndị Igwe ma Igwe Ọnịcha na Igwe Ọka na Igwe ndị ọzọ niile ma achụwa ọbafọ ovu mgbe arọ abụghị esozi na-eme Igwe omume nwere mere anyị bụ ndị mụ ya bụ wuli bụ ụmụnne ewuli bụ nna wuli kedu ebe anyị meziri ndị na-asị akpa anụ arụ na nletele ntị ihe a na-asịsị ahụ eme mmụọ gọọmenti atụpụ na ọ kasịgodo ụzọ na onye ọzọ ya apụta amụrụla n'igwe ka enenekwu ọzọ ma ọsọ dịzi mma n'ihu onye gbuo mmiri gbuo mmanya mara oge
ọmasịkwa ihe ndị ọzọ ndị ya na-eme na ndị bụ ndị igwe ndị otu ya achụwa ọra ọgbaza n'ihu nnukwu Aguleri ji eme ya na-enye ụmụ anya Aguleri ekele ebe unu Ojiana Aguleri Ikegbune. Edoziuno of Eziagulu. Hawa no na mekwana ma. Aguleri na wa mo yi bo. Aguleri na wa mo yi. Eze Moses is amazing, brother. Okunu Aguleri is amazing. Okunu is amazing. Ndị awọjere mkpasa na Aguleri. Eze ahụ ajọ chiribe ni ọzọ. Ajọ chiribe ọzọ. Ihe bụ ma mmụọ kibe ndị na mere. Site na amangulu wa. Wala na Aguleri anapụcha ọnya ka ọ na. Aguleri kwa kuna to ka de. Ite ibezunu ugu na de. Ana pucha ya kora ba. Aguleri ko na pucha wanya. Omo je na Aguleri Ichie. Aguleri Ikegbune. Aguleri Ikegbune. Okunu zi mukazi. Aguleri kuna so. Jagwani. Okay, not alive now. You're not live, get up. Man, you're making it anyway. And then no lawyer, I'm a lawyer, Onyamela lawyer, but I pick up out of Mama, Cabanino. What don't I about body, Abachalo, Becotalo? No, but never done the Rokika is in the and a Propacalo, where he is in the Ndi Ichie, but I will need to go no Polonesi. No president said, oh, I'm not a woman. What don't I about Polonesi? I
Okay. It's all you use only brother. No, about best thing. I want motivation. I want motivation. What I just want to get a good condition. No, I'm not doing what I walk to the my God, our viewers want to thank you for following our TV channel, and we are bringing the live coverage to an end. Join us next time. Thank you so much. I am Ume Stanley Chukwu Grace Town, ONT TV channel moderator. Thank you so much.